tara na m akwa na ọwụrụ gịnị nụ were na akwa m nyere gị taa na ọgịdị na-emekwa n'ihe a achọghị m na gị nwee problem were na akwa esiri akwa emezuo ekwele m iwe o emezukwele m aka n'obi were akwa maka Chineke kere m na gị na kakwa Anambra ga-ajịrị ajụjụ a ma eji aka ntị ugbu a kwe m zụọ gị ya m zụọ gị aka ntị ama akapụ gị okpo kopụ gị akwa n'ime aka gakpa m ọdọ agbalịala m o eleghị ịgbalịsịrị agbalịala m ịgwa gị ka i were obiọma gị taa akwa aga m echenjikwere gị ya a ma echenjiri gị ya na what is special about this akwa ọ kpọtara gị nga no ka m chetara gị ihe wu special ihe dị oke mkpa n'ime akwa ị na-afọsụ m mita ala gị akwa all of a sudden gị wụrụ onye na-enye akwa gị wụrụ egg of life jụọ eriwe ajụjụ lee m agwa gị ọwụ m kpọtara gị nga ahụ anọrọ m onwe m na-aga ya wụrụ gị nnọọ ekwensu dị ka gị na wụrụ onye mbụ ụzọ ga-abịa kpọọ m ihu ndị niile enwe onye ọzọ mana ọ ga-agafe nga ya wụrụ gị ele ihe ọ ga-eji wụrụ gị mgbe niile ya wụrụ gị iwu mbụ ele ihe o ji wụrụ gị taa akwa mụ na gị ama adọka nha ya ahụ were akwa taa na lekwenụ m ga mmadụ nọ n'ụmụ lie nwamkpi na-enyo ya nwamkpi jọsụ nwamkpi nyoge gị nwamkpi ka ma ịta akwa enwe ihe na-ege enyo gị ma ọdụm ma agụ ma agwọ enwe ihe na-aga enyo gị ma ele ihe niile ga-enyo gị mana ma biko tara m akwa o wele m iwe o ihe wele m iwe ga meche njiri gị ya o chere akwa taa ama agba gị akwa agba o ala ekwe m na lekwenụ m esisi nga akwa ọkụkọ ga-agwụkwara m nna adị m eri ọdụ ụka ide eri asị m adị m ata akwa awụdụ fọ m ya akafeela m ịta akwa ele ka mmiri aga ata akwa nkute mmiri m enye gị gị nwa ya ka paracetamol kama m ga-atakwa na akwa na maka Chineke kere m na gị na nwa ụmụ okorobịa anụ ebuli ego eri kama m ga-ata akwa nọ ose were akwa ata ose etielo ịma na ịdụọla isi ihe awụ isi gị dụrụ na otu isi kama ị ga-ata akwa ịdụọla isi o ọ ya wụ enwekwa ihe ọzọ m na-asara gị asara enweghị ọzọ m na-agwa gị agwa ị ga-ata akwa na ị ga-atara m akwa na maka onwe m si gị bịa nga ihe ọbụla mere gị gagide nnọọ bụrụ ọnwụzi onwe gị bịa dis place that means na ị ga-ata akwa na echenjerele m gị o taa akwa na were akwa taa Chimaobi adị m ata akwa ị ata akwa mụsiri ike kama m ga-eri akwa na m gbabiri kama na ị gakwa na-eri akwa ọ gị ka ara ga-agba gị taa kama ara ga-agba asị m kama ara ga-agba m ara ga-agba gị taa were akwa taa tara m akwa igbuge m oge o ị na-egbukwe m oge tara m akwa enwekwa ebe ị na-aga ife ile niile ka awụ ke na-eme gị ifetepụ ọsọ enwe ebe ị na-aga taa were akwa taa were akwa kụwata ọmụwazi gị bịa ya asị gị gafete nga were akwa kenime ọgwụkwa keta ahụ kenime ọgwụ keta ị ga-atarịrị akwa taa ebe ị na-aga ata akwa ma egbuo oge ebe a ma egbuo gị dis place na were akwa taa ihe na-akụwa akwa n'ime ndụ m agwụla enwewadị m aka eji akụwa akwa kama m ga-anwụ n'aka gị ị ga-ata ya na mgbe ya kama ime ahụta esi akụtawa akụwa akwa gị taa ya na mgbe ya taa ị ga-ata akwa ọ bụrụ na ị ga-elu akwa ọ dị ka ịma ihe ya na akwa asụ ka nkọwaziere gị ebe ifili na ịma ihe ka nkọwara gị akwa ma ịta akwa were akwa awụ m kpọtara gị nga ịbana were akwa taa ipiwala akwa sị m apịwakwala akwa hey baba sị m apịwala akwa de akwa ịhụrụ nwoke Ijabode dibịa Ijabode gwara m sị apịwakwala akwa ọ gwara m sị apịwakwala akwa gị were akwa ịpịwala akwa nwoke Ijabode lee ya ịpịwala akwa nwoke Ijabode ngwa werezi nka tatapụ akwa ịhụrụ iji ego n'ụwa anyị nọ iji ego siri ike o iji ego siri ezigbo ike ị mara baba Ijabode gwara m agwa sị m na akwa ma onweghị onye ihe ọbụla megidere mmadụ ata akwa akụwa na m ga-agbara mekwe si na m ga-agbara ya ara enwere ihe ọzọ ọwara wee ihe hụrụ na akwara esetiele ịhụkwanụ nwanne m ị gara imere taa akwa ịma ihe ịhụ nwanne m nwoke gị eji ịta akwa emere gị ya eme ịhụrụ nwa ihe ọbụla dị na-eme n'ụwa iji ego hapụkwanụ na ego abata nwechi adịkwanụ mma abata nwechi adị mma iji ego siri ike iji ego o siri ike pụọ n'ụzọ
Hey, what to want you? Hey, so take up Carisha when you want to. So take up Carisha, your woman. Hey, oh, can't be that him. Money, my be no good on one at him. Oh, I'm going out now. Mbwabela tom okuyem game piam panari akwa so to nwanari ko to nwanne panari akwa ri owo so mo ka Chimaobi so ri agwa ogwu eko Chimaobi so ihe awe ihe gawara the other day na ime travel ni Ishile village po na hanga yes na nwanne nwoke apụọla amadum so wo ogwu ego ka igara aga gwota ya wuru m nwa Chiefimo worldwide ofu mande ekwe je wonu signboard ndị ekwe ichere ije agwa ogwu ego obini gwa agwala gị na nwu also obaruru na m na-echere onwe m because the thought of God have for me is a thought of good and not thought of evil. All the thought of iri akwa ejiri gwa ogwu kibata ka igbo okpani ike okwa na anwụ n'ike thank God no shigi n'ọnụ pụta okwu bara ego kedu uru ọ ga-abara gị ngwalele na ego ahụ ekpataghị ya the money you were looking for ele ebe ọ nọ bita akwa imesakwa m sị ihe wudi ele wambo nwoke ha je wuru onye chaf na-enye ndị mmadụ nri onye ụlọ ọhụrụ n'ụzọ ya si ya riele tara m akwa mgbe nji matasị jari something about this egg boss ị ga-atara m akwa ntị asa ga-atara m akwa onye ọbụla kpachara anya ya ọchụ n'ike na anwụ n'ike. That is the reason I keep telling people na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma. Instead of me to dream of having excess of money in a negative way, it's better I remain like this so that I will live longer. Now look at my brother. Look at him. I'm sure there's no remedy because akwa akwala uno akwala. And I'm sure the person who did this must have given you the repercussion. Wagilekwe the danger ahead. Man, I got that danger because the devil has one gave one kata de kwe no shinshi. Onwabula gave one kata de kwe no shinshi. Ya pochi agenti. You want to make it big. Wrong choice. I was the wrong person on your path this morning. The next time you will choose to live a normal life than the other way around. Allow God to bless you by himself. Because this is the end of it. You have everlasting riches and you will also have everlasting happiness. Anybody that is telling you that there is no God, run away from that person. He's deceiving you. Thank you, Jesus, for saving my life. Thank you for saving my life.